na baba onye yi ogedo ekwentị n'onwere okwu ma gwa gị egwu esiri ozu gbere ọgwa ndị ọka were ejila igbo na nna m akpọ esiri ozu gbere n'ọgwa ndị ọka were egwu esiri ozu gbere ka mụ na-ekwuwo esiri ozu gbere n'ọgwa n'ọka were arodulu mo mmiri na-ebe ihe mmiri nwanyị obodo amanuke ka mmosi egwu esiri ozugbo ka mụ na-ekwuo ijo arọ mmanwụ na-ebe ike na-ekwu ụwa bụ egwu ndị ọka onye yosi na-egwu si na-ata ya onye yogedo ntị ka mgbalịgo okwu ebe gedele egwu mana ma gwa ntaja bụ ọgwụ n'ọbụ ọka mgbagwa bụ ọgwụ n'ọbụ ọka ụkwụla bụ n'ọbụ n'ọka ụmụ awụlụ n'ọkwa n'ọka ya na-agụ ugwu n'ala na ncha n'ime bụ ọka amanuke n'ozokwanụ n'ọka onye yowe si na-ebu si na-abịara achala izu n'ọkwa n'ọka onye oyogedo ntị ka mgbalịgo okwu ebe igbo n'aka na ọ bụ onye akala ihe odeziri igbo na mbere emume ebe igbo n'aka wee jere ije ebiri na-amagbu nzugere ụla olusi ebe ahụ mụta ọgwụ akwụ igbo n'aka ọgwagwu igbo n'aka ya mụtara ọzọ emena ma ọgwụ ụgwọ mgbanwe n'ego ihe odezili igbo ka ngwara enu m ọzọ emene ya mụtara gị na-echewe igbo n'ọkwa na ọzọ emene tụrụ ime gị arọ na mgbanwe nọ n'ụgbọ odezili igbo ka mbere enu m akwa iwe sija na-egwu si na bụ unu na-echewe igbo na ọzọ nwa mma gwụkwala gị eziokwu iwe tilewe wata ọzọ ịma na eziokwu na mgba agba na ntị na iwe oji gba gị nya bụ okwu maka gịnị na ezigbo ihe ka ajọ nwanne n'ọkwa na ọnya hụrụ mmadụ n'anya n'ọkwa na ịnya ya agwa na eziokwu ọzọ nwa mgbagwo gwale gị na egwu nwegwu egwu ndị abụọ iwe tele iwe ọdụdị ọzọnụ kedele egwu mana mmedo echewe igbo na nna gị ewe ọgwụje ikwu nne ya na-echele m na onye nne anya lele eyi na ọ bụ na ọmụtacha nwa anya tonye ọmali iwe ka njụwa iwe wala ọgwụ wee jebe ikwu nne gị ịmakwale na ikwu nne onye na-echewe igbo gị ka mụ ịmakwale na ikwu nne onye bụ isi onye arụdụrụ mmadụ gedele egwu na ana m ebeli ebe gedele egwu mmiri na-edo
gbagwụwa ọgwa ndị ndị tilegbu olugbo ara olugbo mmanwụ nwakwọbe na-amaluke ọgwa ndị ndị tilegbu olugbo na-egwu bụ egwu ndị ọka
obodo nne na-atụli abụ na-eche nwe igbo kwuru na-agbala ọsọ abịa na na-agbalụ ọsọ unu na-agbalụ nwa bịa na unu ọsọ ọ bụ nwa bịa na gị na-agbalụ ọsọ arọ nwanteje dike bi na-akpọ ọ bụ na-eche nwe igbo kwuru na-agbalụ ọsọ arụwara eze ama gedere na-azụ ụlọ ọsọ ihe odezili igbo ọbụ mmiri na-agwa arụwara eze ama ọdịghị iwe na-akọrọ bụ na-adị maka gịnị na-egwu nwesi na-aba anyị akala chi nyere anyị ka anyị ya melere onye